bịanụ anyị na-ekpele unu ga-ejete ihe dị mma. Ya bụ onye ọbụla na-achọ di na nwaanyị bido ihe ị ga-ede bụ arọ n'ede ide arọ n'ede ide ebe ị nọ ide ihe ị na-achọ. Ọ bụrụ na o nwere ihe ị na-achọ jos kpebe ekpele na-ekene Chukwu na-ayọ ya maka ụmụ gị. Unu mara onye ga ụdị ihe a na-adị mma. Ndị na-achọ di na nwaanyị kpọọ ọnụ fa si fafa bịa ebe a unu bido debe edemede. Onye ọbụla dere ihe dị mma jee na kọmentị ị ga-afụ ndị niile na-achọ di na nwunye. Onye edere ịma na ọ da achọkwa unu abịakwana n'inbox si m chọọlụ unu, maka unu bịa n'inbox si m chọọlụ unu ga-akwụ ụgwọ tupu eme unu nke individual matchmaker ma ọ bụ promote unu separately. Kịta bụ great opportunity. Ọ bụ ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ ka anyị na-eme. Ọ sị anyị jee n'ụwa mụọ ụmụ baa ụba. Ya bụ Chukwu makwa ezigbo ihe onye ata na Chukwu ụta. Ya bụ bidonu debe edemede ke ndị niile na-achọ di na nwaanyị ma nwoke ma nwaanyị bịa n'ebe a. Mma na ịmasị o nwere ike ụmụ nwoke anyị sikwa emezi nke ikpeazụ a fasi na ụmụ nwaanyị ga na-ete n'omenala anyị. Ọ bụ nwaanyị na-achọ di mana ihe bịa dịgharịa asịzịa ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke chọba di. Ọ bụ si kwube ekwu na ụmụ nwoke kwesịrị ịchọ di ịchọ nwaanyị mana ka o si na-ede ụmụ nwaanyị debe na edemede debenu sibanu onye bụ mkpịsị ngụ ma ọ na-ekwe ma onye ọbụla bụ mkpịsị ngụ mmadụ ije n'ezo ka onye ahụ na-achọgharị gị pụta ozugbo si nne m nwunye m nne m biko izo na onwe onye na-ebe akwa maka gị izo pụta si nwunye m nne m kedu ebe ọkpụkpụ ngịsị m nọ kedu ebe ọkpụkpụ ngịsị m nọ. Onye unu na-ajụ ajụjụ na-ekwe m onye bụ nwunye m biko pụta ozugbo kedu onye bụ di m biko pụta ozugbo. Onye ọbụla dele ihe dị mma klikie profaịlụ ya chụpadie baa na inbox ya deelu ezigbo edemede. Unu welu pikchọ dị mma na-eme profaịlụ unu ebe unu kwụ ọtọ gosi ka unu si dị ka onye ahụ fụ ka ede maka na anya na-eliche tupu ọnụ elibe. Ndị a na-akpọchikoche profaịlụ kpọghee enyi ya ọ bụgodi na ya ị na-ezo ezo onye ahụ bịa nye ezigbo profaịlụ gị unu kpaa nkata. Ọzọkwa bụ unu eje ịmago ịrọshi na jebebe mmadụ unu mitie na comment section baa inbox ịrọshi na jebebe mmadụ ịrọshi na jebebe nwoke. Ụmụ nwaanyị unu ka anyị na-agwakarịkwa maka na unu bụkwa weaker sex maka na nwoke ịma ntigbu nwoke ma ọ chaja ma ọ bụ ịmago o nwere ndị bụkwa ajọ mmadụ ada amakwa ama ma nwoke ma nwaanyị bụ ajọ mmadụ. So onye bịa sị gị hello inbox bụ na ọ like gị unu jee na cool corner kpaa nkata mkpanabụ tupu ị gaba bie and tupu ị gaba bie ị ga-agwa mmadụ na-abụ ma atọ na-ekwe ebe ị na-aga na adreesị ebe ị na-aga. Ị ga-eme ka mmadụ mata ịnwa na anwa bunye tiche ike gaba be nwoke ma ị gwara mmadụ ị ga-achọ ofu onye trọst ma mmadụ na-abụ oyi gị ma nwanne gị oyi vinu mama gị igwe ya ị ga-agwa mmadụ abụọ na ebe ị na-aga maka ụwa adịghịzi mma. Unu gaa na kukọna ọ bụrụ na restọrantị ọ bụrụ n'ukwu osisi ọ bụ na paakị unu gaa jee kpakọrịta nkata unu gaa anya ngana ahụ ịtọ ịnọ tupu unu gaba n'ụlọ. Unu agakwana na họteelụ abụghị ihe dị mma. Unu agakwana and unu na-aga onye dine na ibie unu gara akara ụka were anya na-ene ọ bụ look but don't touch. Anyị si ka anyị bido gabakwa ka ndị nne na nna anyị fasi ka afụchata gị erekọmendie gị
anyị achọghịzi ịdị na-epromote si yi boy jee chọọ di, nwaanyị jee chọọ di, nwoke jee chọọ nwaanyị. Mba, ọ recommendation. Okwu a kpọrọ unu bụkwa recommendation. Ọ bụ ka ndị nne na nna anyị fasi eme n'oge gboo, mana ọ bụzi nke new fashion ya kịta, na unu ga-agbakọta wee mata onwe. Ihe anyị ji emeli bụ maka ọdịmma ndị Igbo. Fa gbasacha ebe niile, fa na-azị afụ onwe fa anụ. Ọ bụrụ na anyị anụrụ onwe anyị, agbụrụ anyị ga-ekpochapụ. Ebe ọbụla ị nọ na mba ofesi, ị ga-abịa ebe a rọrụ nwunye gị, rọrụ di gị. Unu emezina discrimination onye nọ, unu anụzina location nụbana mmadụ. Maka onwe ndị be anyị na-enwekwe mwute si na mgbe niile unu na-anụ location, ọ bụrụ di ka unu na-anụ ma nwaanyị, nọ location mmadụ. Unu anụzina location mmadụ, nụọnụ onye ahụ. Unu jụọ ese onye mụrụ onye a, ịjụ onye bụ nna ya, ije jụọ ese. Ọ bụgodị na ị nọ na mba ofesi, nya ebe tela aka ifu onye ilaiki, ọ tụọ gị n'anya, izie mmadụ ọnaruo ụlọ jee jụọ ọlụ gị ese. Unu inwe ike mee ego, ike anata akwa ime ego inye ego ogo ma akwa ma traditional akwa ma nke wedding. Ijebe marriage course ebe ịnọrọ obodo oyibo, ị na-eje marriage course, nyanwa na-eje n'ụlọ. Mgbe ị ga-anatazi, ozugbo ị ga-anata, ịgbaba akwụkwọ, gbaba nkwụ. Ọ bụ ka esi eme ihe. Anyị ji emeli bụ na ka Igbo ghara ifu, maka nke anyị na-efu. Anyị emerie onye ọbụla anọrọ ebe ọ nọ n'onye mba ọzọ, onye ọbụla anọrọ ebe ọ nọ n'onye mba ọzọ. Anyị na-epromote Igbo. Ọ bụ matchmaker ka anyị na-eme. Ya bụ, ọ bụ ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ na Genesis 24. Ọ sị na nwoke ga-arapụ onye bi ndị befa gakwulu nwunye fa abụrụ otu. Ọ bụrụ ihe Chukwu kwuru. Chineke kwuru n'akwụkwọ nsọ. Ya bụ, Chukwu adịrọ nzuzu. Chineke ọ dị nzuzu? Mba. Ya bidonu debe n'edemede. Unu echekwana rọshili gaa họteelụ ma ọ bụ be onye ahụ. Ana m fe ekwukwu ya maka mgbe unu ga-asị na ọkwa na Igbo anyị abịasịrị anyị gaba. Agwa m unu nke ahụ, unu hụchakwa ntị. Ime itinye mmadụ na comment station, jụba ese kedu bie, kedu onye bụ nna ya, ka onye bụ mama ya, kedu agbụrụ ya. Ijụọ ese, inwe ike jee n'ogbe jụcha ese. Ijụọ mmadụ na-abụ ịtọ ịnọ, maka inwe ike iju ofu onye, ọbụla onye ili okwute onye isi na ọbụrụ mmadụ, mana ọ n'aka onye ilo. O nwere onye enwere onye ilo n'ụwa. Mmadụ niile nwere onye ilo, mana inwezie mmeni onye ilo nya ọtụtụ. Ịmazi na ị ya ajụ onwe gị ajụjụ. Ị kwesịrị inwe ọtụtụ onye ilo. Ị kwesịrị inwe at least onye ilo na-abụ ịtọ. So anyị na-ajụ ajụjụ, jụọ mmadụ na-abụ atọ tupu ịkonkludu na ya bụ bidonu debe edemede. Ndị be anyị taa bụ free matchmaker. Ịchọzikwa ka mmeli gị alone, ịbịazi anyị enye gị akaụntụ ịkwụọ ụgwọ, mana taa bụ free. Ọ bụ free, ada akwụ ụgwọ tata. Ya bụ unu bido debe edemede. Ọ bụgodị na ị na-ede, ịma na anyị gụrụgụrụ anyị na-eme kwa izu ụka. Anyị na-eme matchmaker once a week. Kwa izu ụka anyị na-eme. Izu ụka gara aga anyị emerie maka ọkọtọ kali, ya ka m ji na-eme n'izu ụka kịta, maka na onwe ndị ọ dị mkpa. Ọ dị ọtụtụ ndị mkpa. Ọ bụrụ dị na o nwere onye ọ dị mkpa, na ọ dị ọtụtụ ndị mkpa. Unu kesaa anya ka ndị na-amara amata, ka ndị ọ dị mkpa bịa. Ndị ọ dị mkpa bịa, anyị na-anapụ onwe anyị njọ afịa, ka anyị ghara ije na-anapụzi ndị obodo ọzọ njọ afịa. Ọ dịrọ mma. O nwere ndị be anyị wenyitechi isi nwere ego je na-anụ onye mba n'ọzọ. Ọ dị na-adịcha mma. Ọ na-adị mma na onye bụ unu inwere ego, iduzina na-achọkwa ọtụtụ ndị nwekwara ego n'ụlọ ọfụ ka ịnụrụ ego. Ọ bụrụ ego ka mmadụ na-ata n'ụwa. Ọ bụ happiness. Ọ bụ peace of mind. Yes. Ya bụ ndị be anyị taa bụ matchmaker. Chineke kwulie n'akwụkwọ nsọ, ọ dị nzuzu? Mba.
o nwekwa onye na-akọ bad experience o nwere jos nke ahụ dị iche nọ na nwoke kpọrọ ya ọbawa ya moto mbọsị ahụ jebebe nwoke olu ọmara na onye ala butere onye ahụ chọọ ịdọka ya ka ọ taa anya mbọsị ahụ ọtịta ọ na-achọ ịtụ ya bụ gịnị ka ọ baa anya ime baa anya mmanwụ hei ọsị na ọjụ andị chi ejigo ọsị anya naba binye na andị moto a na-azụkwa agba ọsị ya binye na oche na-egwuri egwu ọfụ moto na-egilita nnukwute moto dị mma ọkpọ onye ọbịa ozugbo ọsị anya bawa ya moto ọ bawa ya kwa moto ọmakwa onye ahụ ya bụ ịbawa ya kwa na moto ọkwa o ji anwụ ya na-akọ ihe ahụ ọ bụrụ na onwere lọkụ onwe ka esi gbufuo onye onwe dị onye ga-atụ ụtọ anụ ya mana o nwere lọkụ wee pụta na-akọzi nwere lọkụ wee pụta ozugbo o si na ọ batakwara nọrọ ana ka na-enereli anya nwata nwoke hụ ya na ebe niile si anya tọpụ ọgọdụ ozugbo ka emebe ihe nwa o si anya tọpụ ọgọdụ ka emebe ihe o si ọkpọmaka bịacha ka ezi ndị amabụrụ gị biso ka ezi ihe ị na-asị m tọpụla ọgọdụ ya bụ isizikwa na mmadụ tọpụ ọgọdụ onye ịmara isi atọpụ ọgọdụ nwata nwaanyị sikwa na ọ tọpụrụ ọgọdụ nwoke wee wesie iwe wee si anya binye na ndị ebe o si bute etere aka ọ dị ka a na-ebido Enugu wee naba Asaba even karịa Enugu ya like bido Abakaliki wee naba Asaba ọkwana ya ka ọ si na ọ pụrụ ya wee bulie wee nabakwa ndị ọ siri ya sisi ya na bie dị nso o wee banyekwa nche na bie dị nso si agbakọta agụ na-asa mmiri na-asa agụ na-asa mmiri na-asa agụ na-asa mmiri na-asa ejisi ike wee bata ozugbo ya bata o wee kwụọ onye aka si anya tọpụ ọgọdụ ozugbo ọ bụrụ ka esi eme ihe zipuo ihe gị kwa anya nga gị bụ nwoke zipuo ihe gị ahụ kwa anya nga ibute ọya nwụba mgbe ahụ ịchanyebe anya elu nwaanyị n'onwe gị weli a sị na ụmụ nwaanyị bụ Monica rapụ nwoke aka ebe ego edi na-enye ya anya mgbe ọ nụrụ gị ilibe ego mgbe mụ na di m mata wanye ka anyị yere wanye ịmara wanye nya ka anyị mata anyị ayakwa ọya anyị eji ekwe na njin ha anyị ọkwụnye ego anyị ọrụ m ego onye ekwumu mana mbọsị ọ dịtamini na ọ ga-anụ ma ọ sị na onwe ihe mee na o ji dịtamini na anyị dị 3 and anyị amara competition o testi onye ọbụla ha idicha onwe ya o wee nenecha onye ọbụla akwụkwọ wee mata onye ọ ga-anụ mgbe ahụ ka o bido wee bupụta ego wee sụba m ndị surprise mụ ma eji nụrụ ọnụ nji eli ji na-edesi anya nye m ego eziokwu ka m na-agwakwu ụmụ nwaanyị mụtakwa n'ihe maka mbọsị ọ dịtamini ọ bụ onye nwee prịnsịpụl ọ bụ onye ada eli ego anyhow ọ ga-ama na ị ga-abalị ya ma ọ bụ na ọ chọghị ịnụ gị tupu o spend be ego o wee mata ụdị onye bụ sinsi anyị na ụdị na nwunye ị na-agwa m ọ bụ mụ nwa ji bank pass duto ka ọ si wee trọsụ ọ bụ mụ nwa ji a sị na ịmala obi dị gị ọchinye gị ki nwaanyị amala obi dị ọchịa gị ki so ọmụgodi obi mata ya ọchịa gị ki ya bụ ịrọshi na mmadụ nyanye gị ego agụụ ama ngụgbu gị den nwoke ịrọshi na nwaanyị nyatọpụ ọgọdụ mgbe niile nyatọpụ ọgọdụ ịmabụ okwu ya bifo isi anya tọpụ ọgọdụ weli ihe gị ngede egbuga ahụ zipu maka na unu mechete ọ bụ na unu anọzi onwe unu ọ bụrụ mgbawa obi ya bụ unu na-ebegodi onwe unu anya dishon unu ga-ahụ ọnya ka eji asịsị zipu oyi ịbịa dị na-eche mmadụ ịnụrụ ya ịdị na-ekwe mmadụ ị ga-anụlelekwu ya ya bụ wekwele anya na ebe Olisa rapụkwa ịdị na nwa mmadụ
rapụ idina nwa mmadụ ịfụ mmadụ ibido na-eme na-ebugheli ngede egwu gị wekweli ezi ibuo ọkwa ihe ezigbo ihe ka m na-agwa unu maka na unu dị na-eche ọ na-ebutekwa ọya, ọ na-ebute mgbawa obi, ọ na-ebute disappointment. Mgbe unu ga-anụ di na nwunye unu jezie lab test, ọ bụrụ ya unu jechezie enyi unu dishon unu ga-anụ onwe unu jeche mechie ntụrụndụ nkọwa, ọ bụrụ ya tupu unu na-eme ihe ọbụla. Ọ gwụchakwa ka ọra m n'ọnụ unu chọba di na nwaanyị bụ ndị Igbo ka unu nụba onwe unu anapụzi na ndị mba na ndị afịa maka o nwere ndị be anyị nwechela ego bụ celebrate ọ bụrụ ndị mba na ka unu ji enu unu afọ ozi nwaanyị n'ụlọ bụ unu nụọ ndị mba. Ụmụ nwoke dị bụcha celebrate ndị ụfọdụ jee nụọ onye mba ibulu ego gị je na-ebunege na mba and ị na-akọ ana Igbo ọ na-akọ befa, ị na-akọ befa ọ na-akọ obodo ọzọ ka o si gaa na-adaba. Anyị bụ Igbo class world, anyị chọrọ ka asụsụ anyị natakwa, anyị chọrọ ka omenala anyị nata, anyị chọrọ ka ọdịmma anyị natakwa. Ya ka anyị ji na-eme ma matchmaker na-akụzikwa nkụzi Igbo, na-akụzili ụmụaka Igbo, na-emekwa ndị nne na nna encourage fabido sụbara ụmụfe asụsụ Igbo. Anyị na-akụzi Igbo kwa Satọdee na ụka. Ya bụ ịchọ ka nwa gị gụọ akwụkwọ dịka ezigbo onye Igbo ịkpọta ya idekwela anyị edemede na ịchọ ka nwa gị sụọ asụsụ Igbo ma dee ya ede, sụọ ya asụ ma anụ ya anụ ma dee ya ede maka onwe ezi nwa Igbo na-asụ Igbo. Ọ bụrụ na o nwere nwa Igbo na